because of Maazị Nnamdi Kanu, Biafra abịago na mmezu. Ise. Ikwere na Biafra, Biafra, Biafra. Ikwere na Biafra, wanyere m otu aka ga-elu. Ikwere na Biafra, Biafra, Biafra. Ikwere na Biafra, wanyere m otu aka ga-elu. Ikwere na Biafra, Biafra anatago. Ikwere na Biafra, wanyere m otu aka ga-elu. Ikwere na Biafra, Biafra, Biafra. Ikwere na Biafra, wanyere m otu aka ga-elu. Adomina, Adomina. Adomina, Adomina, Adomina. Biafra anatago n'aha Chukwu okike abịa ama. Thank you very much. Biko ihe m na-asị unu jisi n'ike ndị ozi niile bụ ndị ọ kpọpụtara taa, ndị o were ochie anyị n'aka, jisi n'ike gbaanụ mbọ n'ọnọdụ a, ma gbaanụ mbọ nke ukwuu ma hụ na Biafra bịa na mmezu. Jisi n'ike, unu ada na mba, unu ada na mba, jisi n'ike. Chineke ga-agba unu ume. Mmadụ niile bịara ebe a taata ga-adị ogologo ndụ na arụ isi ike. Anyị dum bịara ebe a taa ga-adị ndụ celebrate Biafra. N'oge na-adịghị anya, anyị dum ga-anọ otu a wee gbarịkọ egwu, wee ṅụọ ọṅụ, wee shiekie alụ anyị gosi mba niile na anyị bụ ndị ọ gọziri agọzi n'aha Chukwu okike abịa ama. Maka na Chineke edeghị ya sị na Biafra emego gịnị? And site na Maazị Nnamdi Kanu, Biafra ga-abịa na sizin anyị nọ n'ime ya. Ọ bụrụ na Biafra na ọ ga-abịa abịa kama na o mego gịnị? N'aha Chukwu okike abịa ama. Thank you very much. IPOB ọnụrụ ube nwanne ọ na-agwọ ọgwụ lelele ọgwọ karịsịa onye karịsịa Agwọ karịsịa. aka Biafra. Aka Biafra! Aka Biafra! Yes. Live and direct. Live and direct. Chukwu okike abịa ama live. It's another Savior. Holy, holy, holy. Nnamdi Kanu. It's another